ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme ebe a na-akọwa na ife anụnwa na-eme n'isi agụ nke dị n'Awka South Local Government Anambra Steeti. O wee bụrụ na nwatakịrị nwa okorobịa unu fụrụ kịta na-achụpụ ya na nne na nna ya n'obodo na ndị na-achụpụfe abụ ndị inyom ndị isi agụ nke dị na ya bụ Awka South. Na gịnị merụ wee sị na o nwere otu ezinụlọ zinyere ụmụfa ka fa jee kpata nkụ n'ime ọfịa, nwatakịrị dị 14 years na onye nke dị 15 years na ụmụ nwoke na-abụ. According to them, a sị nọ mmadụ na-abụ ya, onye nke ọzọ dị 13, 14, onye nke ọzọ emego 15 years na fa jere ịkpata nkụ n'ime ọfịa witi nwatakịrị unu na-afụ ebe a wee ruo nwatakịrị a wee kwawi mmadụ na-abụ n'ime mmiri. Ụmụnne na-abụ o toro onye na ibie ka ọ kwawiri na mmiri wee rie fa, mmiri wee buru fa wee rie fa, na-agụpụtago ozu mmadụ na-aba ahụ andị na-enyigokwa anụfa na sinsi ya ife a ji wee mee na onye nke unu fụrụ kịta a na-achụpụ ya na nne na nna ya na ọ gbara ọsọ na afụbeghị ya wee na-achọgharị ya na-enyichago ozu ndị a bife wee fụ ya. Ụmụ nwaanyị obodo wee sị mba na fa ya nọ n'obodo fa na fa ya eburu ngwongwo fa ka fa pụọ, mana ma amazi na fa bụ ndị Ọka ka fa bụ ndị mbịambịa na ebe unu fụrụ fa kịta anụnwa bụ na-achụpụ fa n'obodo. Ndị mmadụ nọ na kọmentị na-asị na-ekwesịrị ịgbanya bụ nwatakịrị ajụjụ ọnụ, tinyekwa ife onyonyo ebe a gbara ya ajụjụ ọnụ ka a dụkwacha ọnụ ọnyanwa bụ ife kwakịrị mmadụ na-aba aha n'ime mmiri na-afụnugokwa ụdị ife a na-enwere ike emechaa nyocha na nzacha ọ bụ na anya bụ nwatakịrị na aka ya ada ọcha, na-enwere ike ọ bụ na ụmụnne na-aba ahụ ike ofu onye jee ka o gwuo mmiri ma ọ ka o mee ofe ife na mmiri ma ọ bụ ife na-abụ mmiri na-eburu ya, nwanne ya nwoke nwee ike mawa ma nwanne ya nwaanyị ka o jee zọpụta ya mmiri erikodo fa na-abụ na o nwere ike ịbụ ife merụ amakwamala jedirio ife fụkwa na kọmentị ka m na-akọ maka na egosighị ife onyonyo ebe a gbara onye nke anụnwa ajụjụ ọnụ ka o mee nkwupụta na ọnya nwa kwakịrịfa maọbụ na ọhịa akwakịrịfa maọbụ na-etu a ka ife merụ si wee mee. Anyị afụghị anya bụ ife onyonyo ife anyị fụrụ kịta abụ ebe a na-achụpụfa n'obodo. Ụfọdụ nọkwara na unu ya enenekwa ya ka unu gekwa n'ọnụ fa n'ife fa kwu. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị na-enwere ike ọ bụrụ na ọnya bụ nwatakịrị kwakịrịfa n'ime mmiri, ike ọ bụrụ onwe gị ife na-ese na befa na ezinụlọ ndị a na ezinụlọ ndị a ma na o nwere ife azọ bụ ma na-etu ụmụazị si egwu gbaa bọọlụ ma ọ kọchala obere ọnụ onye nke a bụrụzie ya n'obi maọbụ na nne ya na nna ya na-afọ ọjọrọ fa njọ ike na ọfa gwara ya nya kwaka ife na mmiri na-enwere ife nwee ike ide esere nne na nna ndị a maọbụ na-akọrọ ọnụ maọbụ ife ọzọ. Na ụfọdụ nne na nna na unu na-enye ụmụ unu ndụmọdụ, unu ebuzi n'ilo unu na ndị nne na nna ndị ọzọ nwere na-agwakwa ụmụ unu ka fesolu wee buru nya bụ ilo na ọ dịghọ mma na ọ ya bụ ifeso wee bute nwatakịrị nwa okorobịa unu fụrụ kịta ji wee kwake mmadụ na-abụ nnefa ziri ka fa jee kpata nkụ na mmiri wee rie fa. Nwanne unu amakwo ka o si mee na ọ bụrụ na enwe ife merụ nụkwa n'ebe a gbara nwatakịrị ya ajụjụ ọnụ o kweta na ọnya mere. Biko tiile anyị na kọmentị anyị ghọta ka ife merụ si wee mee. Ọkwa nke nnọzi ka m wetara unu ka unu nene nya bụ ife onyonyo ma nụkwa na ife ekwuru ka ya bụ ife si wee mee. Ekenekwanụ m unu ụmụazị kịta unu nwekwara obi ọjọọ, ọ bụrụkwa na imere nya bụ ife afọ ọjọkwọrọ njọ ihe amụtara n'aka nne ụmụ n'aka nna nne na nna ya nọ ntu a ụmụazị a na-akparị onye tọrọfa fa ya atịfa mechie ọnụ unu a na-azụfusi ụmụ unu malụkwa na nkụ ịkparụ n'ọkọchị n'ihi anya ya n'udu mmiri ka isi wee zụ nwa mgbe ị ya aka nka okwe ka nwa ya esi wee neghị nka.
ụmụazị ntachi 14-15 years oyibo kwagbu na mmiri wee dị ebe na-abụ once na-ewe le nne ya okwele na ya fly n'obodo anyị unu anụgo n'ifefa kwuru eji m ohere a wee na-asị ka nne na nna ụmụazị na-aba anụnwa akwagbiri n'ime mmiri a na-akọwakwa nọ na Krismas anụnwa ka ife a mere fa biko ka fa kasie n'ife mere emego onwekwo na ụdị ka okechi mmadụ aha afọ nwaanyị nọkwa n'ụlọ na-eche ka ụmụ ya jee kpatara ya nkụ ọma na ụmụ ya na mmiri erigwe efe ama nkafa ya esi wee gba Krismas nke anụnwa Krismas abụkwa ndị n'ọchị ndị na-akwa ka ndị a na-enwe aṅụrị ka ndị anụnwa na-eru uju ọ bụrụ na nwatakịrị anụnwa mere ya bụ ife afọ ọjọkwara ya na nne na nna ya ezigwota njọ bikonu ndị ọnwụ ya bụ ụmụazị metụtara bikonu kasienu na ife mere emego obinigwe wetara obinigwe weje Chineke mekwalụ mmadụ ebere